Chukwuma. Abumonye Chinechiremo Chukwuma. Onya Maripo Chinechiremo Chukwuma. Onyu wanjura jure Chinechiremo Chukwuma. Ndi mozi wetuwa tukwa juju ebo neche chiche ebo na dokasi onwe ya maka mmadụ ogerenge aweju onye sisi Jehova gịnị ka mmadụ bụ ọtụtụ na amalile ị na-adọgbu onwe gị maka mmadụ gịnị ka ha bụ n'ụwa Chukwu what is a man now am I full of him what is a man now am I full of him nobody like man you are mine full of him nobody like man you are mine full of him Abumonye Chinechiremo Chukwuma Abumonye Chinechiremo Chukwuma Onya Maripo Chinechiremo Chukwuma Chinechiremo Chukwuma Tutumbele Kurolurom Tutumbe Miri Galeribe Mana Chukwu ekwegi Chineke na-ekwe mgbe m na-ejidela Imaka Chukwu dị na rute ọ sị na ya esesiwo ndị mozi ka ha kụrụ n'aka ọ sị na ya agaghị ekwe ka tukwu ebute ọ sị na ya agaghị ekwe ụwa mere marụ ihe onye ga-abụ n'ụwa ka ahụ ọ ga-abụ akara mụ ji bi ụwa mmadụ abụghị na Ajo mama ajo manu adebe na piti Onye Chukwu gọziri mmadụ abụghị ịtara ya Abumonye Chinechiremo Abumonye Chinechiremo Onye Maripo Chinechiremo Onye ụwa jụrụ Chinechiremo Ijuru nebube Ijuru nebube Ijuru nebube igwe You've done what no man could do for me. Ijuru mala so you oh Lord, you've done what no man could do for me. Papa, you love me well. Your love is so great, and I'm so grateful.
ọnụ kwuru nje gwara sọ naanị ji nwere ike ihe mgbedo ịdị m mma na so obibo ịmakwara mgbidi Jerika dawo ọnụ ụzọ eluigwe mewo ngozi Chukwu amasa ọnụ kwuru nje sọ naanị ji nwere ike ime ha wenye onwe ịdị m mma na so obibo nwere hụrụ keke na pepe makara pensa n'ọsọ aka Chukwu dị ya chibu ụzọ m chibu obi m chijindu m chinechere m sọ naanị gị nwere ike ime ya nwere obi ịdị m mma na so obi m inyere m nwa wenara m nwunye mewo Chukwu okike ọkwa gị si ime ya masị na n'olu m masị na n'olu m onye nyere m nwa nara nwunye m eyi onye nyere m ejima nara m nwunye m ọ dị m mma na so obi m mgbidi Jerika dawo ọnụ ụzọ eluigwe mewo ebize dị n'olu m adị obi ekweju m anya pastọ onye ka m ga-akọsara ụwa m ọ bụ onye gasị m ndo obere Jizọs obi agbawala m ebe n'isi iwu Chukwu bịa onye nke eze ti bịa obi agbawala m Matis biko bịa Chinyere obi agbawala m ewo ịdị m mma na so obi m onye ọnụ ebube anyị imela onye ọnụ ebube anyị mma onye ọnụ ebube anyị imela onye ọnụ ebube anyị mma ịbụ onye ihe niile na garasi onye ọnụ ebube anyị mma ọ chụwara n'ụzọ uwe onye ọnụ ebube anyị mma onye igwe n'ụwa na-asọpụrụ onye ọnụ ebube anyị ọkaka imere ka ga-ebi ha n'ịwala n'ọchị imere ka ọkụ asara ga-ebi ha ọ bụ gị welila ebili mmiri emere ejiji ọbụgo ọmọbibo ka ga-ebi ha n'ịwala n'ọchị imere ka ọkụ asara ga-ebi ha ọ bụ gị welila ebili mmiri emere ejiji onye ọnụ ebube anyị mma Chineke ihe bụ nyere mmadụ n'omume ya gị mere o wee bụrụ ihe akụkọ anyị nyere dịka n'ọgwụgwọ ya gị gwara ọgwọkwa ihe kpatara ya onye anyị gasị na o yiri gị onye yiri gị na-eme atụ oke osimiri nụrụ olu gị wee mere edu ajọ mmụọ ọhụrụ gị wee gbataga isi na-ama gị nọ ga-echi eze ibe ya ọ bụrụ eze ọzọ enu mmiri nwunye Josef dị kapịnta
eze afọ na-amaghị nọ ga-ama ọgaranya afọ na-amaghị nọ ga-ama onye eze ya ka ị mere ọmụnye nzọ ụmụ ụwa na-ekwu okwu na-asị ịdị ọma mesi Nazaret bịa mana uche Chukwu bụ uche mmadụ mee ihe chi kpọrọ oge Joseph chere na nke agwụla mmiri mana Chukwu na-ebe dị ndụ o were ihe eze na mba ọzọ onye ọnụ ebube anyị Chineke iwepụrụ m ụga ma ọnọdụ eme ka ọnụ m ụwa bụwara isi m ụlọ agba n'ikpe amaghị obere Jizọs onye ọnụ ebube anyị isi tiwụrụ m tebụl n'iru ndị na-agbagbu m onye ọnụ ebube anyị ọkaka imere ka anya mmiri amaghị iwe dị na nke niile mmiri gị na Chineke nọnyere gị mgbe ụmụ mmadụ kwuru n'imegide ihe dị egwu karịrị ihe dị ike karịrị uche Chukwu abụghị uche mmadụ chaa chaa ihe chi bụrụ eme ụmụ ụwa karịrị anyị niile mmiri ụwa karịrị ọkaka imere ka anya mmiri anyị wara dịgasị imere ka ọka zara wee mee akpọrọ abụghị iwe our brother, everybody, you are welcome. God bless you. Thank you. Thank you. Put on our stage. Put on our stage. Put on our stage. You were really because when I'm cheering, be a chicken, be a. When I'm cheering, I come no narrow. And what is an aqua egwu? Egwu and I met to no be a baba. Eh? Get on us on our boy. You are blocking Moniana Quaco, Moniago Agoga. Then video was Uzahamoga. If the music is playing, to the chicken, come mail to Hanya. Egunako. Get on us on our boy. The video no on the go have it on the bar. When you block here, this thing will not make any sense. Ejin Chineke na arịọ no hapụ to no stage a biko. Don't worry, I'll give maybe. But then when he na akụ, get no ọgwụ ne ka ị ga-akụ akpọ ọgụ.